This little girl ate my food. The food mama kept for me. This idiot kept at it. Damn shit. I'ma whoop his ass, whoop his ass, whoop his ass. Imam! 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 Ain't you the one I'm calling? How many times have I told you? Never eat my food. Mama kept food for me, you ate it. If you know what's good for you, go cook the food for me. I'm gonna whoop your ass. Eledi ihe na-edistọb dogo. Eledi ihe na-edistọb dogo. Echọrọ mmadụ mmadụ mekọnyegharị ntị ya nwe obere uche. Mana ire ntị ya dịkwa uche-less. Crazy you! Crazy, crazy you too. Crazy you. Fuel you. Damn you! Eh, damn you. Edeg you. Edem, edeg. Gwara m agbago. Crazy you! Eh, ara you. Araba gị there! Eh, ndị mmụọ fọrọ ya gị there. Four, four, four gị there! Ndị ụtọ ọrịa. Next time you eat my food, I'ma whoop your ass like a kid. Ee, ị ga-awụpụ m anya. M nwe ka Chukwu m fọgbuo m. Ntị gị na-akpa bụ otu m ji gbuo m. Isi m nwa gị there! Ara gbapịa gị anya. Araba nwa gị there! Ndị ụtọ ọrịa. Mụ gị there! Zuru gị aga n'ọdụ. Eat my food again. Dịkpa na ya ga-akpata ego ya na-esi gị ọnwụ. I'ma whoop your ass. I'ma whoop your ass, Seymour. Ị ga-eche awụ Chukwu kere gịnụ. Awụ m Chineke kere gịnụ. Ọmịsịgụ ga kere nwa brief height. Ọmịsịgụ kere brief height. Bọla gị na-esi gị ọnwụ. Dịkpa pụọ ya pụọ ije ya ga-akpata ego. Gị were naanị English na-adị ede n'akwụkwọ. Bịa nga na-emere m ruru English. Ime ime ma wepụ as ọ bụla ka i jiri lụọ onye mwepụ as ndị mbụ wepụrụ as wụọ gị ka nga awụrụ atụ Chineke kpọọ gị ọkụ. Dịkpa ha ka gị nọ chi nwesi ike ịnọ gị nwee grade n'ime ndụ gị gị dị gradeless. Nwa faculty nwedị kamalụ nwa pịara m gị anya iwu senior brother n'ime ihe nọ gị eriwori kwugo lọla nwaanyị nwaanyị ejido ego ejidido ijiri gawa okwu n'ụka mgbọla gị were aha m na-eme ihe egwuregwu ndị mbụ kpụrụ ime ga ga-ewere ime otu ma ị gaghị ọkụ n'ime imo. Nonsense. Gị na-akpọ m. Hello? Hey! Anwụbeele m. Ọkụkọ male. Ee, anụ m ihe ikwuge. Justina Chijioke na Justina Chijioke na onye kwuru. Ke nwa Kristana na ndị ka ebi Amerịka kamgbe echi. Ihe ọhụrụ kamgbe 10 years nwa kwe gara Amerịka. Gaga egwu gaga nọ ya na di ya nọ ha egwu ararawa ndụ. Nne ya gakwa na egwu ịhụ nwaanyị ma ịhụ Kristana esi m hụrụ foto ya. Kristana ayi na-eme iyi na eme iyi owere nga ọhụ nga ama ma mmala. Ee, di ya wụrụkwa na-ekele m chi. Ọkwa ekele m chi ka ee ekele m chi obi obi onye ụmụahịa ị na-akọrọ m akọrọ onye ọnwụ ọnwụ na anyị nwaanyị ọta ka o mega ime. Aga m aga aga machi ụtọ m ga-agba ngụwa taa. Enwekwana m ihe m ga-eji enye ya mmanụ ịgara mmanụ ihe gajisi onwe ya oyi. Ngwanụ chem na roundabout. Ee, chem na roundabout. Ọ ngwa m pụta na mụ na gị akwụrụ o mgbanwe m too ihe m ga-eji enye ya onyinye. Ebe ee hei lekwe na ụmụazị ogbede onye ọbụla na-agbaje gị afọ kema ole esi ọ ga-awụ. He Kristian onye onye kwuru nwunye m ịmụọ na mụta ada ọma onwe amụọ na ụmụ abụọ udo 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 ije di di ekwenụ ekele mere ichi ekele mere ichi nwoke ọma isi ọ bịakwa nlụ nwa aka nga machi ihe anyị riri esiwe ka megebe dị ọ ga-arịkwa ote ndụ nga obi obi ele ahụ obi akara ji obi akara ije ka ọwa obi akara obi obi akara ije ọwụ ha na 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 ụmụahịa kwa ndị ngwa akwa na ezigbo mmadụ chọọchị nọ ha n'ime ha nwere kristian kristian kristianity n'ime ndụ ha. N'ihe m ga-eji aga ihe ụga ọla ndị ala taa wụ taa. Edel! Ede! Ede! What the hell is wrong with you, bro? Ain't you got some respect for me? Ee, Huh? maka otu iri ugbu a nwee. Ya bụ otu i kwesịrị ịdị na-arị ụlọ ngwa gị niile. Maka gịnị? Ee, ọ maka na ahụghị ụtọ ụtọ olile. Akpa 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 akpa. I'ma whoop your ass. Mm-mm, If you talk shit, I'ma whoop your ass, bitch. mm-mm. Biko, Damn you. ewela iwe. Enwere business gbara na achọrọ m ka inye m ka achọrọ m ime experiment. Biko, enwere ndị ọcha m na ha nwere business, ndị nọ m kọlago, ha ga-ebi m million. Ah, now you come, bro. Now you come, bro. Now you talking shit. Ego m esi Amerịka elochego. Achọrọ m ịma otu ego m ga-adị maka achọrọ Ghana must go ka Is esi it adị. pounds, dollars, euros, or peso? Ọwụ dọla. Ịnụkwa, ị ga-aba aga n'ime akpa na ugbu a na-elele otu ọ ga-adị ma m bụrụ ego m na-elo mara ma aga m ebulikwe. Me Ee, ntọ ahụ experiment ọ wụrụ sa emeghe. enter this bag. Ee, biko. Nwa banye n'ime akpa. Ma daala ka anyị mee ihe ego na ego m na ha. So how much are you gonna give me? Bụ ọ batara na ego ahụ 50-50. I were ego, triple million, mụ werekwa 3 million. Na ọ gadaala. If I don't get this money, Mm-mm. Imo, Ete. I'ma whoop your ass. Ete. Imo, I'ma whoop your ass. Ị dala. So how is it gonna be? Like this? Ịma ihe mere enwere birthday m gaji ugbu a ebe ị na-adịdị mma enyi ịdị mma ọlụlụ maka chukwu eji m ga-eme gị. Imo, Eji m ga-enye ibe gakwu ụka na m pigbuo m ebe ị na-adịdị mma ọyị, ịdị mma enyi, ịdị mma zụta mmiri, enweghị ihe owe dị mma ọ na-ana isi uru English ịma ha ịma ha ị ga-eme Imo. maka chukwu I'ma whoop your ass. eji m ga-enye gị Imo. birthday ngara ugbu a m nwere ego nye Justina. Justina onye kwuru Chijioke ya na nne ya asị ha adịghị emere pet ma ọ bụ ha adịghị mere dọl ya ụlọ ha adịghị mee ha mere maka chukwu Imo. ịpụga n'ezinụlọ. I'ma whoop your ass. Ịwụpụ ass. Ị ga-awụpụ my ass. Imo, Eh? I'ma whoop your Eh, ass. a na-ebi. Imo, Eh? I'ma whoop your ass. Eh, Imo, eh, Imo, eh. Imo, Ịbụ ngada. I'ma whoop your ass. Happy birthday. Imo, Mesịa na ọsọ Chineke akpọkọ. Imo, I'ma Ebu whoop your ebu ass. nga gaje USA. Imo. Nga ruo n'ihe. I'ma whoop your ass. Eh, Imo, I'ma whoop your ass. nga m bụ gị n'akpa. Imo, Ma ị ga-amara onye I'ma ga-awụ. whoop your ass. Ị ga-amara onye ga-awụ. Imo, I'ma whoop your ass. Imo, Ihe m bụ ga-agaje ugbu a wụ. I'ma whoop your ass. Ị gaje US by bag. Imo, USA by bag. I'ma whoop your ass. Mesịa ọnụ Chineke akpọ gị ọkụ. Imo, Ebu gị n'elu I'm gị. gonna whoop your damn ass. Awụpụla m nke gị awụpụ. Awụpụla m nke gị awụpụ. See this Ihe m bitch. bụ ga-agaje wụ USA. See this damn fucker. Ngara ugbu a m were ego nye Justina Chijioke onye kwuru ke na nne ya Kristana ha were ego mere teddy ball ihe ọbụla na-eji na ị pụọla apụọ Chineke ga-akpọ gị ọkụ. Ị gaje America by bag. I'm your elder brother. Eh. I hope you know that Elder shit. brother in the bag. I hope you know that shit. I Elder hope you brother. know this shit. Gbasiere m ụlọ. Imo, Etelibat alaala. Imo, Ebupụla m ụbịam bupụ Imo. bupụ ihe isi ike n'ezinụlọ m. Imo, Ị gaje. Imo, I'ma whoop your ass. Yeah. Nke a for all the players.